dịka a na-ejikere maka asọmpi ndị erubeghị afọ 17 nke ndị CAF na-achịkọba ga-amalite n'abalị 31 ọnwa Maachị ruo n'abalị 14 nke ọnwa Eprel. Ịchọ nakwa ịnwale ndị Golden Eaglets amalitego na City Stadium Ọka iji wee jikere ndị otu egwuregwu ala anyị ga-agbalite ọkpa ike n'ala. Joseph Egbeọcha wetara akụkọ a n'uju. Ka ọ na-ekwu okwu na nnyocha ndị na-agba bọọlụ ahụ, onye isi ndị ọgba bọọlụ ndị nọ n'agbata afọ 17 wee gbadaba Garuba Manu kwuru na ndị otu ọgba bọọlụ ahụ bụ nke a ga-eji ụzọ ziri ezi wee họpụta ma kenee ndị otu ọgba bọọlụ Anambra steeti maka ịchịkọba ya bụ mmemme. O gosiri obi mwute ya na ụfọdụ steeti bụ ndị enweghị akụrụngwa ebe a ga-anọ zụpụta ndị a na-agba bọọlụ ma kpọkuo gọọmenti ka ha gbaa mbọ nyere aka na nke a. Onye isi otu bọọlụ na steeti a Chikeluo Ilenyesi, onye nọkwa na ya bụ mmemme, kọwara nke a dịka ụzọ a ga-eji wee kpọkọta ndị ntorobịa tinye ha n'ihe bara uru.